ụmụnne m, enwere testimony mmadụ nyere. Testimony ahụ ọ bụ ego. Testimony ahụ wụ ihe nṅomi. Ma ọ bụrụ na ileruo anya were anya ime mmụọ hụ ihe nọ n'ime testimony ahụ, ị ga-aghọta that na yes, otu a ka ọ dị. Enwere otu nwokorobịa, onye ọbụla ma ya, ma maruo ya ala, onye ọbụla ma ya, ọ wụ big name, Frank Edward. O nyere testimony kọọ ije ya, ihe ọ gabigara mgbe nwanụ. Ọ sị na kemgbe nne na nna jiri mụ ya, egwu niile ya na-agụ ya ewerebeghị bairo dee ha ede before ọgụnwa. Na ya nọgidebewo chewesa ele ihe ya ga-agụ. No. Na ọ na-awụ ya kpara microphone meghe ọnụ, egwu na-adashi, a na-erekọdụ, emechaa ọwụ egwu a na-agụ agụ. Na ya nwere onyinye amara pụrụ iche, na ya amadịghị otu esi ede lyrics. Na it has never been his thing. Ya na-ewe otu esi ikpe. Onyinye amara ya wụ meghe ọnụ, egwu na-adashi. Na o ruo otu ụbọchị, somebody akpọ ya mee invite na chọọchị ya, na ọ bịa gụọra ya egwu. Ya ele onye kpọrọ ya ka ọ big name. Ya ṅụọ, ya jụ ha ese. N'ihi na ihe ya na-eme mara ya, o ruo date and time enyere ejikere, wụrụ gawa nabata ya. Ya gaa na stage na the altar of that church, ewere microphone kpa ya n'aka. Ya egwuzoro na-ele ha, dị empty. Enweghị isi ya dị blank. Ọ dị aka ya nọ in an empty space. Ya emeghe ọ na enweghị ya ma ya na-agụ. Onye ọbụla na-ele, enwechara ndị bịara n'ihi na ha nọrọ ya na-abịa. Frank Edward. Ihe na ọgụ egwu eji enye Jehova otuto, enwe onye na-ama Frank Edward. Ụmụnne m, nwata nwokorobịa nọ so na ya emeghe ọnụ, ihe ya ya atọ na ọta wele nne kpọkọrọrọ mgbọ. Ya hụ ha ọnụ, ya hụ ha egwu gụọ ya, wee isi ya dị ntị. Ya amaga na-esachikwa dimkpa na ihe na-alụ. Ya hụ ha ọnụ, emepe ha ọnụ gụọ. Somebody jụọ ya, "Are you alright?" Yes, yes. Na ọwụ ha na ezete nke ya gabigara. After everything, from that very day, you notice here that na Frank Edward awụzikwa ha Frank Edward. Ishi ya dị empty, dịka ebe a zachachiri, nothing. N'ime ha na nweghị ya na-agụ. The agụrụ ịgụ egwu apụọ ya kpọzie Godfather ya in the Lord. Gwa ya sị lekwa ihe ya gabigara ugbo ele ihe mege. Ọ sị dị ma na-achịwa. Gwa ya sị na ọwụ na ọta niile o kwesịrị ịzọrọ ụkwụ zọba gawa ebe ahụ. Na enwere ọta of His grace. Na ọwụ ha ọta niile ka o kwesịrị ịga. Na enwere ọta ọ ga-aga atampa His glory. Ọ so onye ya ekpere ya ga-eme. Kpekwere na ya ekpere ya ga-eme, ọkwa ekpere emechaa. Ya bịa hụ na yes, God return ọra na ya. Ngọzi o nyere ya. N'otu a ka eshiri lagbụrụ. Ka ebe okwu m na-aga. Ọwụ na because nke a na ọ Frank Edward. Ọ wee famous man na ihe gbasara agụ ekwe n'ụlọ ụka. Onye ọbụla maara Frank Edward. Mana nke a wụ Frank Edward. A lot of men, ụfọdụ ụmụ nwoke, azọrọla okwu ha zọga n'ebe na-ekwesị ekwesị. A ga-rob of their greatness. Ọwụghị ebe niile as a man, ọwụghị nkọrọ niile ka ị kwesịrị zọbaga. No, last week, enwe video m dropụrụ nwanne anyị nwoke Shinga ga Cross River ịga ligapụta nwa agbọghọbịa from dị mmiri ọlụga. Today ọgha ndụ ya ọgha. Ụfọdụ n'ime unu mere ka anyị ghọta that na agbanwere glory that guy na ihe akpere ebe eme na ọwụ ihe mere ebe ahụ. Na agara aga ahụ gara ọbọ that man. Otu a ka a lot of ụmụ nwoke ndị gara awụ oke mmadụ by now or in future, ha agawala ije na-ekwesị ka ha gaa. Ụfọdụ agawala ije na-ekwesị ka ha gawa. Ọwụghị ebe niile akpọrọ nwoke ị ga-aga. As a man, enwere ihe na-agabiga na ndụ, that problem needs time. Chee ya eche, taa ya eze. Ị ga-enweta solution. Ị ga-ama ihe ị ga-eme. Ọ ya kpatara ihe menụ this minute, the next minute gị sị, if only I had known. If only I knew. Ọ pụtara gịnị? Ihe ọ pụtara wụ amamihe ị ga-eji tackle that problem that minute ka ọ bịara. Amamihe na-abịa n'akpụ n'akpụ. Mmadụ tochaa, amamihe ya anaghị etocha etocha.
You need real time. When you need time, let it be time that you need. Ka mmadụ hapụ ịbịa na ngwa ya sị enwere ebe a ga-akpụ aga. Ọ na gị bịa ka ga ebe otu. Ọ na-enwekwara ebe ya gara nwe ebe ka enwe ebe ka ọzọ. Gị zonwulie ga ebe ahụ. Ha napụga gị ihe ebube Chineke nyere m. Ihe ejiri dum ndụ Chineke nyere m. Ugo ituru lọta ha ga nana ya. Kpachapụ n'anya ọnụ ụmụnne m. Ọ ngọ ha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ. Ihe nugbo nọkwa na nwaanyị. Ụfọdụ ụmụ nwaanyị bịa ha ebiliere di ha ije. Enwere ebe m ga-akpụ aga. Enwere ebe m ga-edu aga. Irucha ebe ahụ final. Erughala ebe ahụ okwu gwara agwụ. Gị gawa. Ị garachazie lotazie. Ihe mgbu gị notisie na ihe mgbu ọ dọbụlọla. Onye ọbụla mara chi na-efe. Ọ gbajuo dọrọ gị gụrụ ụzọ gụchie. Were ikpere wụọ n'ala kpọkuo chi m. Enweghị Chineke na-apụghị ime. Enweghị Chineke na-apụghị ime. Chineke agaghị ahụ chenji. Ọ dị possible. Mana enwere ebe m ga-edu aga, enwere ebe m ga-akpụ aga. Ụfọdụ ewerele ga n'ime ọja ka ha ga nyocharatọ nwatakalachi ga ntụrụ zoro ntụrụ ka ewu okpukpochi tezuo onwe ha ahụ bụrụ lowe. Ụmụnne m onye ọbụla kpachapụ anya Chineke duwekwara n'ọnụ niile. Udo dịrị ọnụ.